Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Ugochi Tubelu, Norifite, or before Makajugo. Abụ onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple anyị na-agba afọ gbaa afọ miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ importance of meditation and spiritual exercise. Importance of meditation and spiritual exercise. Gịnị ka anyị na-ekwu maka? Anyị na-ekwu na ọ bụrụ na ị chọrọ activate the inner power in you, ọ ga-ewerịrị time iji anọdụ ọnọdụ mmụọ. Ọ ga-ewerịrị time ị ga-eset aside mgbe gị na ụmụ mmụọ na ezumezu gị na ha so ji akparịta ụka. Maka na n'oge na-etu a ka eji erevi ruru ihe dị omimi. Check the life of those called ones, the ancient called ones. Ị ga-afụ na ha na-ekreti time mmadụ ji ewezuga onwe ya for meditation and spiritual exercise. Maka ụnụ nwa bụ ndị ga-ajụ ma ole nke ọ dị na akwụkwọ nsọ. Ịdọtara mgbe a na-akọ akụkọ gbasara Jizọs na Baịbụl, anọgide agwa gị na Jizọs wezugara onwe ya gaa kpee ekpere. Oge o ji erichaji onwe ya, gị bụ Nwachukwu. Kedu mgbe bụ the last time ị wepụtara time wee recharge onwe gị? Ọ bụrụ na ị wepụtara time iji recharge onwe gị, ị ga-arụ ọrụ down dịka fonu run down enwere ihe o nwere ike imewu. Ana m achọ ịgwa gị na ị nwere ike ịtụ ọnụ tụ many things around in your life ma ọ bụrụ na ị bido learn how to ịkwụnye onwe gị n'ọkụ. So ajụjụ m bụrụ, kedu mgbe ị kwụnyere onwe gị n'ọkụ last? Nwanne, kwụnye onwe gị n'ọkụ ka ị wee nwee ike na-adị connected with your spiritual forces. Ọ bụrụ na ị gee ntị na nkụzi, ị ga-amụta something ga-enyere gị aka na ndụ a ka ị wee kwụrụ n'ọkụ. Before anyị gaba n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata, echefuna na anyị nọ na month of July. Our group ritual for the month is still ongoing. Echefukwana na ị nwere ike isonyere anyị na aja anyị na-achụ n'igwe anywhere you are all over the world. Distance is never a barrier na ọrụ mmụọ anyị na-alụ maọbụ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. Listen, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Etu a ka anyị ga-esi nyaba aja ụbọchị ọbụla wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri wuchi ihe ọnụ na-erije chụọ aja n'aha mmadụ dum. Gbagọta na temple chụjụọ aja to entities of powers nọ na temple. Jee n'ebe nchụaja gbuo ebudu mee saraka nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ya wee na-asị ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ihe ị ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. You make a token donation to the account number. You chat them na WhatsApp and one other details we need for you in order to book you. WhatsApp number is 0805 7837672 or 0813824381. Now let's proceed in ihe anyị maka ya bịa. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ihe anyị chọrọ ka anyị kọwaa gị bụ gbasara etu ị ga-esi wee eto na mmụọ. Akọwago m na my previous lectures na spirituality is one. Kọwakwara gị na ihe mere ọtụtụ ndị mmadụ ji eri mperi ịdị eto na mmụọ because na ịghọtara etu how things work in creation. Therefore, ọ bụrụ na ọrụ gị bụ ọtụtụ ndị mmadụ na-adị lazy even towards spiritual activities. Yes, the ancient book says, and I quote, say, he who does not pray, then if you are prayerless, it is powerless. Gịnị ka na-ekwu maka ya? O je chọbụ enyiye Chukwu okike in his infinite mercy abroad for the Christmas. It cannot give you what you did not ask for. That's why I say, Yo iga yota 277 and I put Yo iga yota Cho iga chota kwa kana gemeregi. Pray, seek, knock. You must seek first. You must ask. Yes. You must knock, make an impact. If not, nobody will give you. Most of you are putting this lazy man attitude of relaxing, thinking that you work since no jupiter na obioma, afoma na obi ebere. No gana botaruti even when you are sleeping. Who does that? You must make an effort. Oh, you can not check one.
Every spiritual book common ego, pick the point, the message therein. And the message from the Matthew 7:7 book that need make an impact. So now jogging Nwachukwu, when was the last time you put your onwe gị n'ọkụ? Ka i were ihe niile ha ya n'aka ya spiritualist ga na-alahụ ụla slumbering na-agwụ ụla. Seriously, most of you na-agwụ ụla. Ọ bụrụ etu a ka o kwesịrị ịdị. Ka ị ghara ịdị ka that five virgins a na-ekwu okwu ya a na-agwa na onye agbamakwụkwọ na-abịa ha ga na-alarụ n'ụla. Hey, the needful. I can tell you that what your spiritualist can only do is to intervene in your case. But whether or succeed massively in your case depends largely on you. Wake up from slumber. Wake up and begin to do the right thing. And the right thing, in as much as you belong to any altar, in as much as you were a spirituality na ekwubi okwu n'isi gị, na-aga ọfọ n'isi gị, na-arụ ọrụ, na-ekpe ekpere, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị, ọ ga-adịrị gị mma. However, ị ga na-present onwe gị, na-position onwe gị to the right place, so that when the blessing begin to fall, you belong to the right place at the right time. Maka na ịkwadoro onwe gị akwado. Nwachukwu, ana m agwa gị na onwere onye na-eme gị n'oge nwa na onwe eme onwe gị na nke imere onwe gị karịrị. Gịnị ka m na-ekwu maka ya? You must create time for meditation. Let me tell you what will shock you. I was privileged to have come across and read so many spiritual books, esoteric books, and rest of them. I have read more. But believe in me, during my findings and research, I find out that one thing that is very common among all religious lines is meditation. And when the time for meditation, ordinary every spiritual sect, even the rosary, yes, the Catholics, the main important thing then at that rosary is meditation. The important thing then at chaplet had a meditation. I thought in Kamba was here other religious sects. They were the importance of meditation and keeping silent. Oh, the manager could you away and all. Almost some religions, spiritual sects, they never have an hour of worship. During those hours of worship, you are expected to meditate, and you could all spiritual exercise. By the time you compose yourself very well, and noiseless yourself, even in yourself, in your mind. Some of you are more begin too much. So I get whether the time let me mark my words. Every company that is doing well do have board meeting. What is board meeting all about? Board meeting will make an assessment, appraisal within the ranks and file of the establishment. Madeba had a rimperi, Madeba gave upgrade. All where we had a spirituality. So I'm only able to watch you against under the influence of my voice. But in one time they create for spiritual exercise, we meditation. We check Kerebi in a rimperi. Kerebi he gave making a point A where by a point B. We na emi hendia in a rimperi. Because you know what the economy make. And the more we need a assessment. Only a man able to be done. Yeah. So he who does not plan is planning to fail. Create a time engaging in spiritual exercise and meditation. It could be 5 minutes, 10 minutes, 20 minutes, 30 minutes, as case may be. Stop depending solely on your dibia or your spiritualist or your pastor, and you go home and fold your hands. It doesn't work that way. Because even when the spiritualists prayed and fasted and do some other spiritual work, joyful activities, charity work, and rest of them, plead for your favor. Even when the favor comes, maybe you are putting on nonchalant attitude, or the way you position yourself, as an unserious person, and I can tell you that your blessing might walk bypass you. Some of you are crying because of condition you are seeing yourself, but I can tell you, no one only may be.
Some of you are the architect of your problems because you are not knowledgeable on how things work. That is why they create my time, burning my data, create time to come and teach you because I'm a priest. Call for this evangelization. So that's why I will create my time every day. I must come online to teach you what you're supposed to do. What I can tell you that create time. If you are under the influence of my voice right now, you are favored. But I want to tell you what will change your life for good. Even if you have a third party, a spiritualist that is working for you, don't go and be sleeping, slumbering anyhow. You, from your own part, from your own side, you must do something, and that thing you must do is to create time for spiritual exercise and meditation. Very important. Okay, when time each was going from the hustle, bustle of anywhere, noisy society, noisy environment, then go to your inner room. If that is the case, go to your inner room, face the east. Is from the four corners of your house is this. Early in the morning, wake up in the morning. That side is the east. Meaning that four corners of your house, wherever it is, face the east, whether morning, afternoon, or night. Oga irueba ikpoko chi ikpoko ezumezu kpoko money de gena so say na ibiakwa n'oge gena ha ji anori. Oh, got a stick of candle came when which you can afford. Light it up and make declaration that as you are lighting up this candle, let every darkness in your life vanish. Makani here not say everyone make up. Kubio go say as you are lighting up this candle, let your path be lighting up. Let every darkness vanish. Ki hedini mendo ki hedini esino nogi ki hedini hi deme. When that candle is burning, keep offering your supplication. Keep offering your prayers. Keep meditating. Keep thinking about yourself, where you are right now and where you want to be in a couple of years to come. Make proposal. Once you make proper proposal, yes, that I don't know what you are passing through right now. I know some of you are passing terrible condition right now. But I can tell you, if you can follow me, meditate on my message, share this message, I can tell you that your problems will be turning around. Create time for spiritual exercise. You must be tired. You must get tired. You must be angry with this your condition that is not palatable. You must be ready to move from point A to point B. But you must be ready to do the needful. You must be ready to always meditate. Create time Gwafa na ikwenyesiri ike n'ebe ha nọ. Gwa ha gbanwere ọnọdụ. Gwa ha na adịghị ka ibe na-agụ akwa. Gwa ha etu o si dịrị gị. Akwa gụkwuo gị bee ibecha akwa ma ebe na-akwa dịka onye nwere olileanya. Ibecha akwa wipe your tears. Then gwa ha na ịchọ ka agbanwere gị ọnọdụ. Jụọ ha gwa gị ihe ha chọrọ ka ime. Kere ebe ị na-emeta ọfụma ọ bụ ya customer service to your service your customers. Is it very poor? Tell them to tell you where you are lacking it, where you are not doing the right thing. They put to the severe attitude in whatever you are doing, nonchalant attitude. Or one of those attitudes you will adjourn or in there we hinder customers from you, to you. After dealing with you, they will not like to come again. That's good cheerful attitude towards your customer and have top-notch customer service. All this is then pause for a while for some few minutes. It's either you start getting message. How I got my own message might be different from yours. Some people are very intuitively alive. You can be getting message intuition. Some have clairvoyance and clairaudience. You hear the voice, you see the vision. Some will be taken via the trance. Some will go to dream, sleep, deep sleep, and have wonderful dreams that will turn their life around. Yes. So what am I saying? What I'm saying in your condition is that you have a say in your condition. You can turn everything around. So what you could be doing with meditation, create time at least every 4 days. Look for your market day. Perfect. But if you don't know your market day, you can use any day of your choice. Then when meditation, now where particular time
You pause for anything in the morning, afternoon, or night, any time of your choice, to connect yourself with your spiritual forces. I can tell you with this, you will be able to turn things around. Power of meditation will give you inspiration of what you must do in order to turn things around. Stop being lazy. That you contacted your spiritualist will be doing his own part or her own part. But for your own end, you will be able to sharpen your own iron, because iron sharpened iron. So that you will be able to connect when there are blessings. Releasing Nabia, he will weak away connect a blessing. But over that the blessing point you towards your direction comes around and they are nowhere to be found. How will you walk? It won't work. Let me stop here. If you have question in today's lecture, more when talk about our family, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. In I screen, you have numbers in that one. May the blessing of Chukwuoke Premier and be with you all. May you be protected. May you be favored. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu, asịrị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, emecha na ọ ya epu ome. Remain blessed.